ndị be anyị ndewo. Agụ nwaanyị gị nọ ebe a. M chọrọ singo gị song Igbo. Agụ nwaanyị gị nọ ebe a. Oke ịbụ agụ nwaanyị na ị chọrọ ime gị singa gị song Igbo. Oke ị chọrọ isi ngịa gị song n'Igbo. Ngwa si ngịa gị o. Digide onye nwe Jizọs digide. Digide onye nwe Jizọs digide. Otu a. Ọsọ gị anyị na-ahụta. Jesus. Meri gị anyị nọ n'elu ụwa. Hey. O meri gị ọ na-enye Damian. Onye Jesu dị na. Hey. Onye nwe Jizọs digide. Digide onye nwe Jizọs digide. Ọ bụrụ gị ka anyị na-aghọta. Ọ bụla onye ka ị na-aghọta. Onye ka ị na-aghọtazi? Eche mma ọsọ gị ka anyị na-agba. N'ihi gị ka anyị ga-emeli ụwa. Ka ị guzo na-agụkwa. O nwere ike ọ bụrụ na enwe new version of it. Asa gị ka anyị na-aghọta. Kene gị anyị na-abịa n'ụwa. Jehovah. Digile anya mingile na anya onye jiri ọnụ. Nekwa TV m biko.